Mmemme ihe ọkwa ọchịchị nke Naịjirịa nke mere n'afọ 2011 abịala ma gafekwa. Ndị Igbo gbara mbọ gbasa mbọ ike iji hụ na a họpụtara onye isi ala, ya bụ onye nze Goodluck Ebere Azikiwe Jonathan, ka ọ bụrụ ya bụ onye isi obodo Naịjirịa. Tupu nke a eme, ihe pụrụ iche mere, mana otu onye ọzọ gbara mbọ gbasa mbọ ike iji hụ na a họpụtara onye nze Goodluck Ebere Azikiwe Jonathan ka ọ banye dịka onye ọchịchị nke Naịjirịa bụ Ezeigbo oriakụ ya Asa nwanyị ọma, onye enechara wee were echichi Akụugo ndị Igbo wee jaa mma. Ana m ekwu maka Asa nwanyị ọma Ndidi Patience Ebere Azikiwe Jonathan. Ọ gbara mbọ ịhụ na di ya banyere n'ọchịchị nke ukwuu, nke mere na ọ zọrịrị ije wee jee hụ eze ndị Igbo na Lagos, ya bụ eze Hyacinth Wabeze Ọhazurike OON nkume nke abụọ Omereọha. Asa nwanyị jere hụ ya n'obi ya dị na Lagos. N'ime obi ya ka eze Hyacinth nakwa ndị eze ya jiri obi ụtọ na anwụrị wee nabata ya. N'ịnabata ya, ha were echichi akwa ugo nwanyị nke ndị Igbo wee jaa ya mma. Ngwale egbughị oge ka ikirienu ka nke a si mee. Ka eze Ọhazurike OON nkume nke abụọ Omereọha chisiri nwanyị nke mbụ na Naịjirịa echichi, Akụugo n'onwe ya kwuniri wee gwa ndị Igbo okwu. Ngwa lekwanụ ka nke a si mee. As eze ndị Igbo Lagos, who the traditional head of ndị Igbo in diaspora, I want to use it to crown our daughter, Akụugo ndị Igbo. Akụugo ndị Igbo niile nọ n'ụzọ ije. Please give us what to sing now, please. Akụugo ndị Igbo niile nọ n'ụzọ ije gbaa. Oyo ebe ọ bụla ị na-eje iburu akịta afe anya, ọ bụrụ mmụọ nọchi ụzọ, ọ bụrụ ekwensu abịghị ọhịa. Ọrịa dị aka. Onye Akụugo. My dear Senator,
let me talk to my people with the language. After we interpret it. Ọhaneze, ndị eze, His Royal Highness. To be surprised, I'm very surprised to see such large turnout of the Ezes here. That shows that you are well organized. And it's a well organized institute in Lagos State. Just like when they said 6 million of voters in Lagos State, and the non-indigenous is having 4.something million. Then you can testify the non-indigenous decide based of who will rule them in Lagos State. And we, the Igbos, we the non-indigenous, to come to Lagos State, we came here because of one thing or the other. Because most of the non-indigenous, they have homes, they have cities, they have towns. But what carried them for all over the world? If you go to international country, you go to America, you see the Igbos. You go to London, you see the Igbos. You go to Denmark, you see the Igbos. Anywhere you go, you see the Igbos, you see the Hausas, you see the non-indigenous. Why are they moving so? It's because they want in either work or business that carry them that way. So we will vote who that will take us as his own. We will vote a party that will never fail us. Not to use us, you love us. So I have come here as your own daughter. Yes, Because most of you might be saying, when she said daughter, how? My mother is from Abia. My mother is from Umuahia.